Ụmụnne m na-anụ ahụ otu ụwa nọ na-adị mgbe niile nwanne bewekwen onye mere ya nwanne anyị. Ọ bụghị onye ofe mmanụ ka o ji awụ onye ugwu. Ụmụnne m, ka m mara m igbu oge ọnụ. Anọ m otu nwanne anyị nwanyị, not just nwanne anyị nwanyị, somebody mma, a lady mma, as a very nice lady. Amara na m this lady for some time now, not kemgbe 1 year, more than 1 year matara this lady. O nwere obi mmadụ, o nwere ọgụgụ isi, o nwere mgbudo obi, o nwere amamihe. Amamihe ya dị well refined. This lady m na-ekwu okwu ya wụ onye Imo State. A single mother of a young, beautiful girl. Ụfọdụ ndị mmadụ na-asị, nwaanyị mba nnọọ, nwaanyị dị mma ọlụlụ na ọgwụla. Na nwaanyị dị mma ọlụlụ, wee lebiga ahụ hakwara nwaanyị dị mma ọlụlụ na agwụla ahụ this and that. Brother ịtụrụ ashị. Ụfọdụ ga-asị, a single mother kwa akụkọ na ọ gịnị mere onye ya na ya bụ kwụrụ m nwa ahụ alụ ya, ọ gịnị mere? Gị na-ajụ aka ajụjụ ahụ ya na dị one sided. Mmụọ na-agwa nga na ọwụ single mother ashị, brother ịtụrụ ashị. In fact, some single mothers will make good housewives. Some single mothers will good wife materials. The fact na ọ dabara ha, the fact na ha ekweghị eshi ime, the fact na ha mụrụ nwa ahụ, jụ igbu nwa ahụ mụọ ya kuru ya, ọ pụta na ha wụ ajọ mmadụ, ọ na onye ha na ha kwụrụ m nwa ahụ, ọ gịnị mere ọlụghị ya? All those questions dị irrelevant. N'ihi na asị akọruo egeruo. Ụfọdụ single mothers, in fact, ha were angels. Mana because na ha mụọ na nwa ha kpọ nwa, ụfọdụ ụmụ nwoke na-efili somehow. Na-efili na ọ gịnị mere? Ajụarị question na-adịghị necessary. I know one, I know this lady. Oh, a very nice woman. Oh, a very nice lady. O nwere obi mmadụ. Nwee mgbugide obi. Nwee nnagide obi. Akwa ọnụ so ụmụ nwaanyị dịwa supportive. Ụfọdụ ụmụ nwoke fili na nwaanyị niile bịara nara. Na ụfọdụ ụmụ nwaanyị enweghị ike inyere mmadụ ya ka akụkọ na ihe single mothers ochimo. Ihe gbaa nkịta ha gị ire ala ịzụtara before gị mata ha chee agaghị ego ha were gaa zụrụ ụmụ ha. Brother ịtụrụ ashị. Ụfọdụ be ha so oche single mother ochimo tụgo ego o ji azụ nwa. Brother ịtụrụ ashị. This lady is different. O nwere aka ọrụ ọrụ nwee nne ọ na-elekọta, nwee ụmụnne. Single handedly ya zụga nwa ya nwanyị, nwa 15 years. Ọ kwụgaghị n'iro. O depend ha on anybody. Onwe otu onye ọ na-atakwute o ji aga ịzụ nwa ya. O nwere nke ọ na-eme. Ọ dị supportive, nwee obi mmadụ, nwee obi nne. Ụmụnne m, ọ ya ka nwanne anyị nwaanyị dakaigara. Anọ m ya akpọ m na phone last year, August. Ka ọ sị m nwaanyị mba nnọọ mza. Ya sị m na-enweghị ya chọrọ ịgwa m. Na mma na ya wụghị onye okwu. Na before ihe megide ya ekwuwe complain ọ na datin na o riele eri n'ahụ. Nsọ gị na ole ihe ọ. Ya sị m na e nwere one man ya na ya abụọ nọ na communication level. Na ọ rara ya ahụ ime this young man accept. Mana mgbe ya dị convinced because of otu okwu ọnụ ya ma otu olu ya atọ. Ya eme ya accept. Ọ nọkwanụ na Nigeria. Ọ nọkwa na Europe ka o ji anọ na all this Western world. Na ọ nọkwa ebe ọ na-adịghị far mana ọ nọghị na Nigeria. Ọ bịa kwusawara ya okwu. Ya ele ya ọ dị mature. Ya ele picture ya ma voice ya ma okwu ọnụ ya na ọ dị mature. Bịa ha kwa wụrụkwa nwanne onye ụzọ olu anyị. Ya sị ngwanụ ka enye ekwenụ love a try. N'ihi na after kembụ merenụ ya lọkụrụ up na ọwụ ka ebe kọwara m ya lọkụrụ up na mma na ya lọkụrụ up. Bidezi nwa ya chọọ ihe ọkịrị mgbawishi ya na-enye mmadụ nsogbu. Ya chọkwana mmadụ enyi ya nsogbu. Na mgbe disi ọmanụ bịara butekwa iri ya elege esi ngwanụ ka ya try ya. Ya ele ya ọ dị mature. According to him, ọ lụbeghị nwaanyị. Ya na ya bụ ọ na-akpa. O mee onwe ya introduce. Send ara ya gwa ya ebe oshi. Ụmụnne m, lekwa adreesị o nyere si na ọ wee ebe
ya shi bụ nwanne anyị nwoke si na ihe n'ugbo na ọwụ otu ọ ga-esi eloketi obodo ya. Mgbe mmadụ nyere gị adreesị, nye gị adreesị otu ị ga-esi rute ya ụlọ, ị ga-ehụta na ihe ọ na-ekwu at least ọ dị sincere to a certain point. O wee drọpụọra nwanne ya adreesị mgbe ha na-ebe ọ na-akpa, mgbe ha na-akọrị na ihe na ọwa adreesị ọ ga-eji maruo ya ụlọ. Ụmụnne m, I am from Oguta 2, Olu, Umuezeli community. Stop at Ora Market. Ask of Odigbo family. My father's name is Chief Godwin Odigbo. My mother's name is Juliana Odigbo. Ụmụnne m, here address o nyere nwanne anyị dịka mgbe mmadụ chọrọ ka a maruo ya ụlọ. O socha na ihe mgbe ọ na-akọ, mgbe nwanne ya na-atara ịconvince ya. Ọ ya ka ya na ya abụọ nọ na-akpa na-eme. O nwebeghị o wepụtara ego ọnụ dịka onye nọ na Naịjirịa na ya ego. O nwekwanụ mgbe o wepụtara ọnụ si elekwe ihe nidiri, lekwe ihe nidiri. Ọ wụghị onye anama na ọwụ dịghị materialistic. In fact, all somebody nwere ihwere. Ọ ya ka nwanne ya nwoke bidoro bịa kọwara ya problem o nwere na ifu na iri nri ọnụ, na ya dị stranded, na ya ka na-achọ ọrụ kemgbe eji bata, na ego eji bata na ọ gbadana, and ya chọtabeghị ọrụ, na ya na-agbagharị, na ya just chọọ ihe ga-eji sustain onwe tiri ruo mgbe ya ga-enweta ọrụ, n'ihi na akwụkwọ ya ejiri bata. Ụmụnne m, ya kọrọ gbawa, ya kọrọ gbatu. Ọ ya ka nwanne ya nwaanyị kelewo otu o si sendegara ya ego o ji na sustain, kelewo tele otu o si sendegara ya ego 100,000, 100,000, 200,000, 100,000. Otu a ka o si na-esendịrị ya ego a. Ụmụnne m, ọ ya ka ọ bịara again gwa nwanne anyị nwaanyị na ya achọtala ọrụ, mana ya ga-ebido ọrụ in 2 weeks time, na ego ya n'aka agbadana, na ọwụ na ya ebido ọrụ, na ego niile ahụ o sendegara, ego niile ahụ onye gị ọ maghị onye ahụ, enwe otu ha shiri relate ya, ọ nakwete na ego a niile ya sendegara, na ya ga-enye achịcha ya, na ya ga-akwụ achịcha ya, na ya enwetala ọrụ by the special grace of God, na ya ga-ebido ọrụ in 2 weeks time. Na ya wee eziokwu na ọ gbalịarale, na ya biko mere ya ebere, na ya nidiri ego ga-edu ya rute na enwere other things ya nidiri iji ego eme, and again na ya ga-ebido ọrụ, ebido ọrụ in 2 weeks time ahụ, ya ga-akwụghachi ya ego niile. Na ọ wee eziokwu na ọ gbalịarale. Nwanne anyị nwaanyị gwa sị na ya wụ a single mom, na ya zụga nwa, tikwere mama ya ejighị ahụ, tikwere ụmụnne, na ya agbalịala, na enwezi ego dị ya n'aka, na ego a ya sendegara na squeeze gị, na ọhịa awụ limit ya, na enwezi ihe ya ga-eme, na onye nwere ụgwọ skuulu nwa ya to pay and other bills, na enwezi ego dị ya n'aka, na ya dị very sorry. Rịọwe si ya na o mewe na-emewe na o metọpụ, na ya biko mere ya ebere, chọọ ebe ọ ga-ebitere ya ego, na in 2 weeks time ka ya ga-ebido ọrụ, na ya esekiola job, na ya ga-ebido in 2 weeks time, and ha ga-akwụ ya ezigbo ụgwọ, na ya ga-akwụghachi ya ego ahụ na o bitere ya, na ya ga-akwụ with interest. Ọ ya ka nwanne anyị nwaanyị gara ga-ebitere ya ego 300,000 send ya, wee sị lekwe interest rate ya, ọ sị ya natawa, na ya wetewere ya biko. Ọ ya ka ebitere ego ọnụ tara send ya 2 weeks emere expect na ọ ga-ebitere n'ọrụ, abịa gafe 1 month agafe, ọ nakwa epik kwezi call ya, ọ nakwa ha epik kwe call nwanne anyị nwaanyị again, ọ naghị reply kwa messages ya. Ọ sị jụọ ya ese si ya hello how far, no way. Ọ jụọ ya ese le stage na ugbu a ọrụkwanụ ele ha, o nwezi ihe ọ na-agwa ya, ya lock up, ọ naghị, ọ block ya, mana just that ọ naghị epik call ya again, ọ naghị reply kwa messages again. Ya delu dal, ya kpa elu kpara call at that number particularly, onweghị message ọ naghị reply zie. Obi amapụ nwanne anyị nwaanyị, ya dị worried, ụjọ ma gịnị. Account number o nyere ebe o tijigere ego niile awụhụ aha o ji mara ya, aha ọ gwara n'ọwa aha ya, ọwa account number. Ọ sị na o tighela ego na account a na ọ ga-erute ya aka, and each time o tiri ego ebe ahụ, ya confirm ọ na ya enwetala ya, kelekweni ya. Ụmụnne m, ọ ya ka nwanne anyị nwaanyị nọ, ya dị worried na gịnị mere ọ naghị epik kwe call ya, ọ naghị reply kwa messages ya, mana ọ na-egosi cha blue
that na ọ gụọ na message ya, but then no reply. Ọ na-abịa online, ọ nọgide online nọcha ya pụ. Ọ naghị reply ya message. Ọ naghị azakwa ya call. Ọ bịa lewe na ọkwawo ihe ya na-ele anya. Ọkwawo scam ka this guy scam ya. Ego ya gara ga-ebitere ndị mmadụ, ole ihe ya ga-eme. Na enwezi ego ya ji na-elekwekwe elu. N'ụwa kele ọwọta ụwa dị. Before mara ụmụnne m nwanne anyị nwaanyị ada ọrịa lekwe enu kemgbe ọ naga drip because ọ dịla ọ enwe ihe mmadụ ịdị downcasted. Ya enwetacha onwe ya. So gịnị ka ya ga-eme? Ya ga-ewere adreesị ahụ o sendịrị ya na ọwụ otu ọ ga-esi maruo ya ụlọ. Ụmụnne m ọ makwala na moto gawa n'ebe nọ ka ọ gaa lenụ ma o loruru ụlọ. Enwere ote ụmụnne ka ọ lenụ Joyce gwakwanụ ha lekwe ihe ya nọ n'elu ya na o send ego a ka enwe ike call ọgụdị isi nne ego o send ka call ọ dị interest rate off ka eji nwayọ ọgụdụ ọbụla ọ ga-eme 1 naira wetebe afọ gbawara isi wetebe ego a nọrọ na-amụ ka ya gawadịle na hụ nne na nna ya ọ nwanne ya enwe onye ga-atọk to him ka o nwee ike zana ya ka ọ mara n'ebe ya kwụ nnapụta ya na ihe o tiri n'ime. Ụmụnne m nwanne anyị nwaanyị agba moto shinga gawa na adreesị o sendịrị ya lekwe ndị adreesị ya wụ na adreesị emegide exist. Aha o sendịrị ya ọsọwa aha nne na nna ya emegide ha exist. Lekwe adreesị o shi na ya ụmụnne m. Ọ sị na ya wụ onye I am from Oguta 2 Olu Umuezeli community. Stop at Ora Market. Ask for the Igbo family. My father's name is Chief Godwin Odigbo. My mother's name is Juliana Odigbo. Ụmụnne m adreesị emegide exist. Enwe aha dị otu a, enwe ndị dị otu a. Ya dị worried. Ọnụ mana ọwa na nọ n'ime ya. Ọwụ onye ọbụla ka ị ga-eme ihe ọjọọ. One way or the other, Chineke nwere otu o si agba onye iro, onye na-emegide onye aka ya dị ọcha n'anwụ. Ọ ya ka nwanne mara imi ma ala. Somebody o metụtara n'obi. Somebody mara ije ya na nwata nwoke. Ya ma imi ma ala. Mata the real address. This young man ya na ya bụ omegehe. Ya wụrụ na ọwụdụ ha onye Uguta. This man wụ onye Owerri. Lekwe the original address onye ebe ọwụ. If you enter motor from Owerri, stop at Banana Junction. Take bike or keke to Ihioma Junction. Enter another keke to Umuhu or Kabia in Ofeke. Ask of Opiwa family. Ụmụnne m ke wụ the real address. The real name ya. The real name, original name nne ya, nne na nna ya nyere ya wụ Victor Onyekachi Opiwa. Aha o nyere nwanne anyị nwaanyị na ọwa aha ya fake name. Real name ya wụ Victor Onyekachi Opiwa. Ọwa onye Ofeke. Nne na nna ya dị ndụ. The only original thing o nyere nwanne anyị nwaanyị wụ picture ya. Mgbe nwanne anyị nwaanyị gbarara moto gawa na this address wụ the real address, original address onye ebe ọ rute ebe ahụ truly the name may exist. Ya hụkwana nne na nna ya Mr. and Mrs. Opiwa mana ha dị very old. Hụkwana ụfọdụ ụmụnne mgbe ọ bịara bịa kọwaa ihe ọ bịara. Ya wụrụ na ụmụnne sef tụgekwu ya ogbugbu na o gwuole ha wayo gwuo ha pepere ụfọdụ tụge mbiaka ihe o gwuru ha ka na afụ ha zee n'obi. Ọ dịghị safe even n'ụlọ ha. Ihe o gwuru ụmụnne ya o gwuru ha nwa sef tụge mbiaka. Etu ya ka ha na ya pere ya. Mgbe o legere ihe nne na nna ya akatala ahụ. Ụmụnne m otu aka nwanne nwaanyị ji sie ya baa ha moto ya ga report on na security of that community. Mgbe ọ gara aga meet security obodo, ụmụnne m achọ m ịkọ ihe played out ebe ahụ. Ndị asị ha ndị security ụmụnne m. Ọ ya ka ọ maghara na bike pụta na junction gba ha moto lọghachitawa ebe obi. Na ị na-akwa ọwụ naanị na ọ matara nne na nna ya. Ya matakwu na this young man alụọla nwaanyị ji ụmụ. Ụmụnne m ọ na-agbawa obi. Ụmụnne m ọ kọwarala m ihe a niile kọchara m so ngwa nye m phone number ka m kpọọ ya jụọ ya ihe wiwi. Ọ ya ka o sendere m phone number this young man. Ma kpọọ ya o pick. M dropụrụ ya message. Ma onwe m introduce dropụrụ ya message. Si ya na m ga like ikwuru ya na emesikwala m iwe
na achọ m ịdị iwe more than otu m dị. Na ya kpọọ m ka mụ na ya kwuo ka m mara ihe kpatara na o jiri decide ya ime ọwụ onye Igbo anyị decide imewa nwanne ya obi. Ya kpachi m sị m na ya ga-akpọ m mgbere otu a. Ya erukwenu mgbe ahụ ya akpọ m. M jụọ sị mana onye ru otu a ya sị ọ sị ebitere m ego na isi ebitere m ego ya ebitekwara m ego. Ya sị m yes. Ọ gịnị kpatara kemgbe o ji bitere m ego ahụ apart from ego niile o sendịgara m iji sustain go onwe ebe ị nọ. Ọ gịnị wụ ihe o mere ijiri nye ya fake name, fake address, gị nye fake identity, nagide ya ego ga ka ezie ka m bite mmụ gị interest gị kwụpụzie n'ọkụ ị naghị epikizi kọl ya, ị naghị azazi kọl ya, eme gị ikpo mme ya na fon si ya na ị ga-akwụcha ego niile na ị ga-akwụcha ego niile. Ọ gịnị wụ ihe wụ dị problem ka m mara. Ya sị m biko na m ewele iwe na m wetu obi na ya ga-akwụ ya ego a na ya gwele na ya nyetụ ya time na ihe shiri ike ebe ya nọ na ọ dịchagara ya izi. M sị gịnị ka ị na-akọ ihe shiri gị ike ebe ị nọ ya enye ṅụ nga ọ gbara nye nga ọ ga-agba sọpọt ọṅụ gba ọbara nga ike ahụ ya gị ko ego ga ga-ebitere nye ego na ibido n'ọrụ m ga-ebido in 2 weeks time gị bidekwe n'ọrụ ahụ kwụghachi ya ego ekwughachibe na ya ebidecha ya emechazighị bido dị ọrụ. M sị brọda ele otu isi akwụ nwanne anyị nwaanyị ụgwọ iji n'ihi na ọwụ na iji ezi obi bịa ị gaghị enye fake name, ị gaghị enye fake address, ị gaghị agwa ya na elubeghị nwaanyị na ị ka dị single while you were married man with kids. Na ya dị sorry na ọwụhụ na ya tụkwara ya ashị. M sị ya brọda o wetala evidence mama gị na papa gị nwekwara idea na ọ galaga ahụ ha. Yes, na o nwere idea na ọ galaga ahụ ha. Ebe ọ gara ga ahụ ha ọwụ ọ gara ga ahụ ha na the first address i nyere ya na ọ wee bishi ọ ebe ọ gara ga ahụ nne na nna. Ya sị mba na nwa na madam na ọwụhụ na ihe mere ihe ahụ. M sị ya brọda ya sị iwe onye oshi akwa ịma ndị dịka ṅụ kwesịrị ka people mara their way ka ndị ọzọ hapụ ịfọl victim. Ele otu isi akwụ ya ụgwọ ya ma ọ wụ ihe aga m agbakwa gị n'anwụ gbaa pikchọ gị n'anwụ ihe niile ọ kọrọ m aga m ebupụta ya ka ụwa nọrọ. Ya sị m biko na m agala m erutere steji ahụ na mbiko na mmie ya Jenụwarị na ya Jenụwarị na ya ga-akwụcha ụgwọ niile ya ji, ya ga-akwụcha ụgwọ niile, ya ga-akwụcha ego niile ya ji. Ọ ya ka m nyere ya ụmụnne m Ọgọst, Septemba, Oktoba, Novemba, Disemba, Jenụwarị or how many months. Ya sị m nye ya na nye ya ti Jenụwarị na Jenụwarị na ya ga-akwụcha ego niile kwụọ interest. Ụmụnne m sị ihe kwuru ya sị ị ga-akwụ ya ụgwọ ya sị ya ga-akwụcha ya ga-ekili 1 naira go afọ na ya ga-akwụ ya ego. M sị oke nsogbu anọ ka m nye ṅụti Jenụwarị on a normal ground ekwesịghị m inye nwedịghị anything. Ekwesịrị otu ochi ihe niile evidence o dropụrụ m ma voice note ṅụ ma gịnị mbupụta ṅụ kowa na-efecha ṅụ n'ịntanetị mana awụghị m onye ụta ahụ nye ya ego ya ịkpachapụ anya ṅụta isi egwu ụmụnne wayo. Ya sị m oke echegide m Jenụwarị akọrọ n'ụgwọ abịaghị Febrụwarị m kpewe sị nna m ya sị kalenda ebe ị nọ na aka ebe anyị nọ ọ dị iche anụbekwa m kukuku enwebeghị ihe m nụrụ from you na ya dị sorry na this and that. Ya agbago m sị olee nwete isi enye ya ego ya na ya ga-enye ya ego ahụ na ya ga-enye ya ego ahụ. Ya agbanyụ fon ọ nakwa epikuke kọlụ adrọpụgide m meseji ọ naghị azakwa akpọola m akpọ ọ naghị eriply. Ụmụnne m ya mere m jiri sị ka m bịa gbotowe okwu nụ ngana ọwụ na ị marụrụ ya ụlọ biko ọwụ na ị marụrụ onye dị otu a ụlọ toruo anya ala na-ele ya mgbe ọbụla ị hụrụ ya around. Even though na ụmụnne etu gị mana nwanne ụmụnne etu gị agaghị egbu ya egbu. Toruo anya ala enweta isi hụ ya ya eghela lo ewehupere onye n'ụdị otu a metụrụ nwaanyị mba nnọọ aga m erichi nwanne anyị nwaanyị ka emee were eso ya na legal because e nwere evidence ma voice note ya ma otu esi kwuo nata ego ma interest rate o kwetere na ya ga-akwụ ka ebido ebe ahụ. Ụmụnne m ya ka m jiri bịa gbotowara ụnụ ngalugbo enwekwa onye o metụrụ aka n'obi inyere ya aka dị isi nne ego wụ 300,000 ikwu ebedo okwu interest rate na ọwụ na aka ọlụgodo that money off ka ọ kwụsị na-eri idi amara nọta ga-emenwenụ ndị ka ọzọ ọhịa nwanne mere nwanne. Lekwenụ yo ihe m ji wepụta pikchọ ya nga n'ụwa ka ụwa lekiri ya n'ihi na ebelivuru m na ọwụghị naanị nwanne anyị nwaanyị a ka o ji n'ọrụ ọwụghị naanị nwanne anyị nwaanyị a ka ọ pịaga this
number. Owo nwanne anyị nwaanyị a ka o mege this thing. Before gị fall victim, busha no video no ka ụmụnne anyị dị very very careful. Ihe a wee scammer. Asị ihe ọnụ ya na-atọ. Ọgwa ngokwu gị che na mmadụ na-ekwu okwu. Gị lee anya n'ihu gị si na ọ dị mature. Gị lee gị feel na ihe nọ na-agwa na mmadụ na-ekwu okwu. Ụmụnne anyị nwanne anyị nwaanyị agbarịala. Ike agwụla. Ọ maghị otu o si eme eweta ego. A very nice lady. Ọ maghị otu esi akwa ego n'ngụ ugbo amụtụkwa amụ. Ihe achọghị ugbo otu esi akọlụ nụ 300,000 naira nye akọlụ godo enwe ihe wuri tọn godo n'isi nne ego nụ. Kwụsị ego ahụ from ọmụrụ nwa. Ike ọ maghị what to do. Biko onye ọbụla ga-support ya n'ụdị ọbụla ga-eji support ya. N'ụdị ọbụla ga-eji nyere ya aka n'ụdị ọbụla ga-eji support. Ọwa advice o metụtara ṅụ n'ụdị ọbụla ga-eji support. Onwe ihe ọjọọ mere. Ọkwa akọkọwado mmadụ ya asụ mmadụ ibe ịkọ ya ọkọ. Onwe ihe ọjọọ this lady mere. Ọkwa enyemaka mmadụ na-enyere ibe ya. As onye nwere obi mmadụ nwe obi nne. Mma anụbeghị m ya na ntị na onye nọ na Nigeria taa Nigeria nọ na ụta anyị n'ugbu a this Nigeria na economy nne ha. Na mmadụ shi na obodo send ego crossrụ boundary gafee Nigeria. Ogodo onye nọ Kotonu. Ogodo onye nọ n'ọhịa Niger Republic here. Ọwụrụgodo onye nọ Kotonu here nọ Ghana. Ndị ke na ya ka ọ kacha anyị njọ akwa ihe isi ike ka ebe a. Mana mmadụ nwere obi. Akwasịdo ụmụ nwaanyị dịwa supportive. Ị ga-elecha this lady na ọ dịghị supportive. Ọ gịnị wụ offense ya? This young man ji beko ego na high jump. Tọwashi fake identity. Aha o nyere ya awụghị ezigbo aha ya. Adreesị ọsọ onye ebe ọsọ ọwa awụghị onye ebe ọwụ. Ọlụ ha na nwaanyị ji ụmụnne m. Ọ gịnị wụ offense this lady? Because ọ bịaghị nara ọ chọrọ inye aka build. Ọkwụ na so ụmụ nwaanyị adịghị supportive. Na ụmụ nwaanyị this ụmụ nwaanyị that. Ọwụkwaghị nwaanyị niile. Ọwụghị nwaanyị niile. This lady ebele. Ụnụ ahụ na note Nigeria dị. Ụnụ ahụ note country shi asacha isi. Ụnụ ahụ na note elu na ala shi takashicha eze. Nwanne anyị nwoke lewe na ya onye n'ugbu a wụọ ụmụaka. Onye n'ugbu a wụọ ụmụaka. Ị ga-ele onye n'ugbu anya n'ihu gị so onye n'ugbu a na ọwụ ma igbu anyị asụsụ anyị na-asụ ma gịnị gị so onye mega ihe weta onye n'ugbu a ị ga-asị na omega ihe weta ụmụaka. Ọ gịnị wụ offense this lady again ka m juga. Because so decided dị supportive. Ọ chọrọ ịrụcha ma na-eri ọgwụlụ offense ọ kọmitiri. This man eguzoro oto ọ mana ya lụọla nwaanyị. Gwuge this lady gwuo ya total money 810,000 naira. 300,000 ebite. Ọ ya ke mụga ọmụrụ nwa na ke mụga ọmụrụ nwa. Ka ahụ ke obele mechaa ịmakwa mmadụ ibegide akwa nwee slum bụ dị frustrated. Ebuga ya ụlọ ọgwụ ya ghọtacha onwe. Ole otu ihe bege ugbu a na-ewo otu esi eme akọlụ that principal money off. Stop ya from yearning interest. Otu esi eme akwụsịnụ interest ya nọ nga amụga. Ka return onye isi nne ego ya wuhe dị steady obele. Ọkwa ebe na ya ego ga-ebebe na kewa agụrụ. Ọ gịnị wụ ihe ka mere nụ ndị Igbo anyị jiri obi ata ha akị. Ịhụhụ ndị obodo ọzọ gaga reweze ebe ahụ ya wụ nwanne gịnị na-asụ otu asụsụ. A pretty lady na it's not like enwe ihe wụ na mmadụ mara mma nwa amamihe nwa ọgụgụ isi. Unu anụkwa na otu wakele na mgbe mmadụ ga-ahụ ote ya sị nnọọ na genwe ya genwe. Ngalugbe nwa bụ bịa lewe ya before gị fall victim. Lewe ya na-ede n'ihu. Lewe ya ihe akwụkwọ single mother. Ọkwa ha so ụmụ nwaanyị adịghị supportive. Ihe a bịara eriwe oriri. Ihe a bịara eme oke a bịara eme ka ọzọ. This and that. Eyunu onye oshi anọkwaghị US. Ọ nọkwaghị Germany. Ọ nọkwaghị na Western. Ọ nọkwaghị ebe country ebe ama na anya. Ebe ọ nọkwa nwa ekwe. Ebe a ka ọ nọkwa ebe a ka nwanne anyị nwachikwa na-enyekwa support because of gịnị? O nwere obi mmadụ. Ọ bịara ibuild hụ na ọ ma feel na ọhụ na mature person. Ka ya bụ ọtọkọ aka ọnụ ka ebuild tomorrow. Ọ ma na ihe ọ bịara onye ka bịara aracha. Ihe ọ bịara igwu egwayo. Ụmụnne m ole offense this lady committed. Ọkwasị enwe ihe dị good ga-eshi na single mother apụta na ha tụọ ego ha bịara ịnara ego ha were ga zụrụ ụmụ. Ọwa otu ọdụ na nwanne anyị nwaanyị n'ugbo ene. Ọ gịnị wụ ihe o mere? O ji nọrọ n'akwa nọrọ na mgbagharị
ndị ọ gara biri ego na-achụgide ihe ekwugo okwu ya ugbu a na-awụ ka akwụgodo isi nne ego ahụ were kwụsị ego ahụ from ị na-amụ interest mara na otu esi akwụwa n'interest. Ụmụnne m, o metụkwa aka n'obi biko die mmi enwe ihe ọbụla o ruru ṅụ otu ọbụla o si dịrị ṅa nke ọbụla ị ga-asọpọtụ ọwa advice drop ya na comment section n'ụdị ọbụla ị ga-eji sọpọtụ ọkwa nwanne anyị biko ka o si n'ọnọdụ ọna n'ime eme gịnị pụta ọhịa mmadụ na-eme ibe ya ọhịa m sị ma bịa gbotowara unu nga mechikwe pikchọ nọ ka ụmụnne anyị ndị ọzọ dịkwa very very careful with this man n'ihi na asị onye nụta ya kara ibe ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị unu.